Gọọmenti Anambra steeti agago n'ihu wee kwe nkwa na ọ ga-akwụdosi ike n'ijikọ aka n'ọrụ na ahụmarụ mmepe dịgasị iche iche yana ụlọ ọrụ nakwa ọtụtụ ndị ọzọ dịgasị iche iche na-agbakwazị mbọ ịkwalite mmepe maka inye aka kwalite ezi ọnọdụ akụ na ụba uto na mmepe nke Anambra steeti. Ọ bụ kọmishọna okwu gbasara ahụike dị n'aka na Anambra steeti bụ Dr. Afam Obidike kwupụtara nke a oge ya bụ otu United Nations Children's Emergency Fund bụ UNICEF bịa wee kpọtụrụ ya n'ụlọ ọrụ ya site n'aka onye na-anọchite anya ya bụ n'ọrụ n'ala anya bụ Nigeria, bụkwazị nke ọ kọwara ka nke magburu onwe ya, ebe ọ nọ kwupụta na gọọmenti steeti a dị njikere ha abụọ ịrụkọ ọrụ ọnụ maka ọdịmma ụmụafọ Anambra steeti. Ka Chibụzọ Okoye kọtapụrụ gị akụkọ a. Ya tiekwara ndị ọzọ na-enyere gọọmenti steeti a aka ịlụ ọlụ gara njem nleta na ya bụ ụlọ ọgwụ opekata mpe nke dị n'Ụmụeze Anam, nke ha nyere gọọmenti aka wee wugharịa ka iju 2022 kpasịrị mkpamkpọ kpara n'ebe ahụ ka ọ na-ekwu okwu n'oge ya bụ njem. Ka dọkịta Obidike kenere UNICEF na ndị ọzọ na-enyere gọọmenti aka ịlụ ọlụ na steeti a ma mee ka mata na ọchịchị gọvanọ Chukwuma Soludo bụ nke na-agba nnukwu mbọ iji hụ na ya na ndị ahụ na-enyegere gọọmenti aka nke oyibo kpọrọ Development Partners na-alụkọ ọlụ. Ya bụ onye na-ahụ maka ahụike na steeti a mere ka o doo anya na ndị ahụ na-enyere gọọmenti aka bụ ndị na-achọ ka a na-alụ ọlụ n'ụzọ ziri ezi nakwa ụzọ kwụ ọtọ ma eme ka mata na gọọmenti Soludo na-eme ihe niile ọ na-eme n'ụzọ ziri ezi, nke mere na ndị ahụ na-abịa akwado gọọmenti nọ na steeti a ugbu a. Ya bụ onye na-ahụ maka ihe ntụmadị na UNICEF na Nigeria bụ Oriakụ Valdrama kwupụtara obi aṅụrị ya na ya bụ ọlụ ya hụrụ na ụlọ ọgwụ opekata mpe ahụ nke oyibo kpọrọ primary health, ma rịọzie ndị obodo ebe ahụ ka ha na-atụta alụ ga-abara UNICEF uru iji nyere ha aka nke ọma. N'okwu nke ya ka onye isi oche kọmiti nchere oge nke Anambra West bụ Maazị Felix Ikechi kwuru na obi bụ ha sa aṅụrị maka ya bụ ọlụ gọọmenti steeti a nakwa UNICEF lụrụ ha, ma kwuo na ya bụ ọlụ bụ otu n'ụzọ dị iche iche gọvanọ Chukwuma Soludo ji azọpụ ọkpa dike wee na-enyere ndị nọ na steeti a aka. Ka ọ na-ekwu okwu n'aha ndị obodo ka Ogbuevi Nzeligwe Nwobi kenere gọọmenti steeti a na UNICEF ma rịọzie ka alụọ ya bụ ụlọ ka ọ bụrụ ụlọ enu maka na mmiri na-abụ ọbịa oburu ya bụ ụlọ kwa afọ. Ndị nọgasị oge emere ya bụ mmemme gụnyere onye UNICEF Health Office Enugu Field Office Dọkịta Ifeyinwa Anyanyọ, nnukwu ọdọakawo nke Anambra State Primary Healthcare Development Agency Oriakụ Chisom Uchem, nke ọ bụ Maazị Nnamdi Uliagbafusi nọchiri anya ya, tinyekwara Oriakụ Edith Nwachukwu na-avụ maka nyocha na mgbakọ n'ụlọ ọrụ steeti a na-ahụ maka ahụike site na Ụmụeze Anam nke dị n'okpuru ọchịchị Anambra West. Aha m bụ Chibụzọ Okoye maka akụkọ ụwa ABS.